Something must have happened. Thank you. Kelena Mohaneze ụbọchị taa bụ nnukwu ụbọchị n'Obodoukwu esi eze na-achị Obodoukwu dim Agbakuribe the royal na-esi Obodoukwu na Iwaji and happen to be the Benin branch the host to the Iwaji and ile anya ị ga-ahụ otu ha ịdọ n'ụdọ pụrụ iche igosi na anyị niile dị n'ofu igosi na Benin branch dị n'ofu were na-asị Chineke na ihe Chukwu na-emere anyị nke ka nke ịdịba anyị niile ndụ ruo taa were na-celebrate the most senior citizens of Obodoukwu ndị Chukwu gọziri igosi na Chineke na-emere anyị nke dị mma were na-ayọkwa ka ọ na-emere anyị na-aga n'iru maka ihe ọ na-emere anyị buru ibu enweghị m ọdatị to say that n'ife Chineke ụbọchị taa bụ ezigbo ụbọchị bụrụ esi ụka bụrụ ụbọchị adị blessed so Obodoukwu in general is blessed. Aha m bụ James Azubike Agade onye Obodoukwu, a member of Benin branch. I'm the financial secretary for Obodoukwu Union, and our host today we're team of happy. I know we are n'ihi na aba emepu na Abuja me Benin na-eme iji gwa eziokwu organize na mere gara ọfụma and I na-enwe obi aṅụrị na ihe niile anyị na-eme na-aga n'ọfụma and ka anyị na-emepe ya ndị ọzọ ga-eruzu ga-emekwa ọfụma Chineke duwe ha n'aha Jizọs. Na mbụ taa bụ mbọsị ndị Obodoukwu na Iwaji na obi eze na mbụ ndị bidoro Iwaji a ceremoniously bụ ndị otu
Obodoukwu omenala ana wabu ya na assignments ebe na ebe ọrụ na emesize ndị mmadụ wee si mba ndị town union oge ahụ wee si mba na-agaghị emezi ya n'obi eze n'ụdị dị iche iche wee mesize na-emezi ya n'obi eze and this present executive wee mezie imezie ya efe nke dị iche nke mere na onye ọbụla nwa afọ Obodoukwu na-enwe nnukwu aṅụrị ịbịa na mbọsị dịka tata ka e wee nwee ike nọdụ hụ ihe na-emenụ ezigbo ihe ọma ndị town union na-achị kịta webatara etu esizi erichi na-akwari onye ọbụla ugwu na-akwari eze ugwu na-akwari mmadụ ugwu na-akwari president general ugwu ndị mmadụ na-ehe osi ya branches na-ehe osi ya na-eme everybody embrace in this eriji ceremony. Ihe a na-eme this year nke a ga-apụrụ iche because o nwere ihe dị iche dị na ya maka ndị celebration of the people gafere 80 years wụ very good thing. Suppose ndị obodo ọzọ iṅomi ya ka anyị wee na-egosi na mmadụ nọruo ndụ otu esi ga-eto Chukwu etori ya Chukwu. Onye ọbụla bụ 8 years and above to celebrate today. The way out is here. Yes, the way out is here. The Prime Minister, Chief CC Diobo. We welcome the way out after which we put a head or two in the building. Because I have a time. Executive of this great community, the first citizens, I can't do a subject teacher. Come over, they came. Oh, I want to Taking rare groupings, extending rare groupings. Iwaji the special, I celebrate in Obodoukwu, working on why, Rona, Ogwafano, and above. I say, Otegolo to Baroto, I will Kanoto, and from today, Hababana to Hana, Chirimachi, away Yaga, Tatohana, Tato, away Yaga, Notohana, Noto, away Yaga, Ritohana, Thank you. Yes, it's an innovation. It has never been, but this regime has remembered it. It is okay by the community. One minute. Bika puru atara anya ndị etiri echichi ha nọ ya nwanne anyị nwoke wee kpọkuo Chukwu wee bụrụ aja ekele bugara Chukwu. Ugbu a onye tere mmanụ nọ anyị na-arịọzi n'ọnọdụ pụrụ iche dịka onye chiri echi n'ụlọ ukwu Chineke ka o kpọkọta ekpere ahụ wee nyefee ka ha niile wee rekọta ọnụ dịka anyị kwuru. Ya mere anyị na-akpọlitezi Reverend Father Kajet Dara ka o kpere anyị ekpere wee chịkọta ọnọdụ ụbọchị taa. Father Dara. Dịka ka anyị kwuru n'ọtọ n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ enyemaka anyị dị n'ahụ onye nwanyị nọ n'arịrị anyị onye nwanyị nọnyere ụnụ ezi onye nwanna Chineke nna pụrụ ihe niile ga-ebi ebi anyị na-ekele gị n'onyinye nke ndụ nke inyere ndị Obodoukwu. Anyị na-ekele gị n'obodo anyị bụ Obodoukwu, obodo nke iji aka gị họrọ wee gọzie. Anyị na-ekele gị n'onyinye nke inyere ndị Igbo bụ onyinye nke Iwaji ọhụrụ. Anyị na-akpọzi aha nsọ gị ka ị bịa nọrọ n'etiti anyị, ka ị bịa gozie ihe niile anyị gaji ime tata. Site n'emume anyị na-eme tata Iwaji, ka anyị si enweta ndụ n'elu ndụ, ka anyị si enweta ngọzi gị, ka anyị si enweta mmekọrịta nwanne na nwanne, ike nkwụmọtọ, eziokwu, nwanne ịmara nwanne ya nyere nwanne ya aka n'ụzọ pụrụ iche. Anyị na-ewerezi anyị na-etinye n'aka nsọ gị, na-asị gị ka ị were ọbara gị kpuchie ya, ka ihe ya ụgwọ nsọ zuru oke.
lezikwana ndị were Obodoukwu tinye n'aka ndị nyere amamihe mee ka amamihe nke ihe ha nwee ike dị na-abawanye ka ha nwee ike dị na-echepụta Obodoukwu ihe dị mma wee mejupụta n'ime Obodoukwu. Anyị na-ewere ndị nne na nna anyị inyere ndụ n'ụzọ pụrụ iche, ndị nyere ndụ ogologo ruo 18. Nna biko anyị na-arịọzi gị n'ụzọ pụrụ iche ka ị na-enye ha ndụ na-aga n'ihu, lezikwe na ụmụ ha na ụmụ ha ka ha nwee ike bie karịa ha n'ụzọ pụrụ iche. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi Onyenwe anyị, n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. New Yam Festival 2011. The Epoch South Television is a new dynamism in this community. Today, the Obodoukwu community is hosting the 2011 New Yam Festival, hosted by Obodoukwu Town Union Benin branch. This is an annual event. It is a gathering of all people, of cultures and tradition of this great community. We want to thank you for this singular opportunity granted our people to come together from all walks of life, from different shades of opinion. You can see color, you can see tradition, you can see galaxy, you can see royalty in the New Yam Festival 2011. This, like I said, is brought to you courtesy of Epoch Search TV Obodoukwu by Obinna Abba, reporting Nuolo Koli Okuaha for Obodoukwu. Thank you.